akụkọ banyere ezi asị na be anyị na ndị ezo n'ime moto fa ji abata ga-aba anyị ọgụ n'ike. Ụfọdụ na-ajụ ife niile ọ bụ eziokwu ka ọ bụrụ eziokwu. Nke bụ eziokwu bụ na ndị mmadụ na-abata be anyị na-amanyelụ na gọọmenti etiti tiri iwu si enwere ga-esi ofu steeti banye na steeti ọzọ, na ndị sọsọ ndị ga-agafe bụ ndị a mapụrụ n'iwu ndị n'ọrụ COVID maọbụ ndị nọ ife ndị oyibo na-akpọ essential services be exempted by the law. Ụfọdụ ka a na-egosi anyị onyonyo ebe fazochara na moto. Maka ifi nke a, anyị enwego nzukọ ndị gọvanọ niile na-achị na South East be anyị kpọrọ anyị. Ndị niile mụ na fa bịara nzukọ a soje ya bụ nzukọ. N'ime ya bụ nzukọ anyị tinyesiri ife a niile anya. Unu makwarụ na tupu ife a abịa na ndị be anyị gbara nche agụ na n'ụlọ. Ndị be anyị duru ụzọ wee bido, ndị gọvanọ niile na-achị be anyị duru ụzọ wee bido ife eji eche nche dị iche iche. Ndị Anambra nwere nke a na-akpọkpochapụ. Enwere forest guard fancha kwere na fa ga-emebe. Ndị bịa n'Enugu be anyị ebe a, ndị forest guard niile nwere moto, fa nwere ngwa fa dị eche nche. Ewere katapila lụọ ụzọ abanyesi ya na-agụba anyị n'ofu n'ofu. Ụmụ okorobịa na-agba nche na-agụ. Mana ka ife si wee dị kịta, anyị etinyechisighị anya wee tupu ife ya niile ebido wee kwuo na anyị ga-ekpokọta ọnụ steeti niile nọ na South East ka fa na-alụkọ ọrụ iche nchebe anyị, ka ọ ga-abụ ife na-eme na agbata obi ịmalụ tupu oluta na nke a ga-akwụsị nwa akwụsị. Ọnya ka anyị ncha niile na ndị gọvanọ wee yọọ General Obi Umahi ka ọ bụrụ chairman ya bụ kọmiti. Ọ nọkwu na nkata anyị na since ọ bụ chairman, anyị na ndị niile na-alụ ọrụ na steeti vigilante enwego nzukọ. Anyị na ndị attorney general niile nọ na South East enwego nzukọ. Ọ bụ ndị attorney general na General Umahi enwego nzukọ. Ọ ga-akọwasịrị unu mgbe ọ ga-ekwu okwu. Mana isiokwu bụ na fa edepụtago ife a na-akpọ draft legislation nke ga-eje na House niile dị na South East n'oge na-efere aka. Nke abụọ bụ na fabido ya bụ ife ọ ga-enyezi anyị aka nri akwa aka ekpe akwa aka nri. Nke ọzọ bụ na etu ife si wee kwụrụ kịta, anyị nwere nzukọ na-abụ anyị nwere otu onye na-achị polisi na Naịjirịa. Nke izizi anyị na ya nwere, o nwere ife anyị kwekọrịtasị maka na federal gọọmenti nwere iwu faji wee chọọ inwe community police na Naịjirịa niile. Anyị wee sị ya na community police ga-adịbe anyị na o merekwa anyị na ndị ọrụ gị mee, maka na nke unu nọ anọ na checkpoint unu wee be anyị bụ toll gate na ọ bụrụ checkpoint. Ọ na-abụ onye nọdụ na-aga n'ụzọ a na-anyị ego. Mgbe ife a na-emezi ka ọ bụ na enwerezi onye nwere ike isi fa kwụsị, ka ọ bụ na ọsọ be anyị ka a na-anata nwa ego n'okporo ụzọ. Nzukọ anyị na nwere ikpeazụ, anyị wee kweta na command and control ga-adị exclusively in our hands ma ọ bụ na enwe federal police. Nawa kweta chi obodo ọbụla nọ n'ala Igbo na onye ga-abụ onye isi ya bụ police committee, community policing.
ga-abụ onye bụ eze na-achị ya bụ isi anụ Igbo traditional. Na o wee kwuo na anyị wee kweta na local gọọmenti ọbụla na onye ga-achị ya bụ community policy ga-abụ local gọọmenti channel. Anyị wee kwuo na steeti na onye ga-achị ya bụ steeti gọọmenti. Anyị wee kwekwazi na recruitment n'obodo ọbụla ga-abụ the exclusive responsibility of onye bụ eze na onye bụ president town union na chairman local government. So bụ anyị nwa ga-ekpota ndị ga-arụ ọrụ n'ebe ahụ. O wee kwuo na community policy na anyị na-ekweta na ọ narapụrụkwa anyị ime ife anyị na-emebu mbụ, anyị na-improve ya ma anyị na-expand ya ụdị nke a General Umahi na-achị. Mana nkarị etu esi akọwa ya na okwu ndị nta akụkọ imilikiti aghọtara ife a, o wee dị mkpa na anyị ga-ekwu wee ghọta. Nke ịbụọ bụ na sekuriti abụrụ sọsọ ndị ji egbe na ndị ji mma maọbụ ndị na-eche agụ bụ sekuriti. Sekuriti dị n'iche n'iche. Enwere ife a na-akpọ food security. Ọ bụrụ na nri ị na-eri na be si bụ onye ọzọ abịa, ife olulu bụ na inwere n'onwe gị na ọgbafe o si abịa banye egwu ịgasa aka n'ala maka na inwere ozi ebe ị ga-esi nweta nri. Unu n'anya n'ala Igbo, tomato anyị na-eri be anyị karịa si n'ugwu Hausa, yabasị anyị na-eri be anyị karịa si n'ugwu Hausa, anụ anyị na-ata be anyị nkarịa si n'ugwu Hausa. Anyị nwa bụ ndị wawa na-esi ọkpa na-akụ ọkpa na be anyị. Ọkpa na-esite ugwu Hausa abịa fa abịalugo were kụọ na befa karịa ka anyị si wee nwee. O were bụrụ nnukwute ife mwute mgbe ndị na-eme salad, karọt si befa abịa, kukumba si befa abịa, letus si befa abịa, azụ ọkpọ nkụ sikwu befa abịa. Anyị wee sị mba, ị na-enekwa anyị etu esi achị anyị n'obodo anyị, ebe a na-alụ ife mmepụta na be anyị adụrọzi ka ọ dị mbụ oge ọkpara na-azị ka iwe chịrị. Ụlọ akwụkwọ dị na be anyị adụrọzi ka ọ dị mbụ oge ndị ọgbọ anyị jere akwụkwọ. Anyị wee okporo ụzọ dị na be anyị etu a ka ọ dị. Anyị wee sị na nnụnụ okpoko buru na ntị chiri ya, na anyị ga-enwe ka anyị ga-esi wee nyere onwe anyị aka. Anyị wee dee memo na a ga-enwe South East Stabilization Fund. Ndị gọvanọ kwelu si anyị na afa ga-etinye aka anyị ha, na anyị ga-eje dee the governance structure ka onye ọbụla wee malụ otinye ego na South East Stabilization Fund. Ọ bụ onye Igbo nkịtị tinyere, ọ bụ gọọmenti tinyere, ka a ghọta ka a ga-esi wee tinye. Anyị emebego kọmiti. Ọ bụ Prọfesọ Osita Ogbu, development economist, former United Nations staff, former Minister of National Planning, onye isi. Echi ma nwanne echi ndị niile nọ na ya unu ga-anụ gbado afafa. Ndị nọ n'obodo Igbo dị na ya, n'otu niile ndị be anyị ya n'obodo Igbo, anyị rọpụtara ofu onye maọbụ mmadụ na ha nọchasị ya. Ndị niile gbaghalụ maka ka esi ejide ego, ndị niile ma ka esi eji ego enweta ego, ọ bụ ife ndị oyibo na-akpọ investment, afafa dịchara ya, ma nwoke ma nwaanyị dị ya. Elu anyị bụ na onye ọbụla bụ onye Igbo ga-enwerịrị ife ọ ga na-atụnye n'idozi be anyị n'ọnwa ọbụla. Mana ọ bụrụ ka ịtụnye ka onye na-atụnye ife na town union, ịtụnyezie ya ọbụla ikwugo dues, eklozi ya n'ịnọ,
If I know beneath open eating yellow, got on the shareholding. If I mean, for more, no more Bobby village all of and then I'll drive here. And you get away categories of investment. When they gonna have 200 naira every month. When they gonna have to take a the professor was to boost committee. They finish. Man, if all the open I have to buy a go. Okay, I quit notice. Ugwuorji. One and the buying action Ugwuorji will lose. I wish if I did make a fara. Ezinuno. Na town union ni nefa no na state of na the Ugwuorji. I went they give away data 11.6 million ndị Igbo no Ugwuorji. Oblugo na so 5 million for upon the Tochukwu Okorobịa all when it 200 naira. Only follow. Na bro ndị bi na Lagos. Ghana's election Gano. When there's all election nights in Lagos, Peter. The one the buying on Lagos, where's if I'm now? The waiting and I'll go for a faggot to vote the 3.something million. Where Malukahera. Now, you China Buna Obelazuga, Batobelenko, Nukwaza, Patanoko. And you was your 2 years to and you're wrong, Mado. Na state man bi n'obodo Igbo man bi na Nigeria ndị a bụ ndị ga-enebanye anya na the stabilization fund si ogini ka a ga-eji eme ka Igbo wee gaa n'ihu onwere Ugwuta river maọbụ Obuaku river ma Niger river anyị ga-adred ka ụgbọ mmiri na-abata n'ebe a ndị be anyị nọzi ebe ọzọ maka na fada ebute ngwa afịa and Odujia buying container na Biafra. Onwere railway line anyị ga-alụ ba anyị ejikọta anyị onye buru ngwa afịa na agari ọfụma. Onwere ka anyị ga-esi wee banye na the international highway of power development. Ụmụafụgo nwere rock ndị America mepụtara kịta. A sị na eweli emebe solar energy. No getting a higher capacity of retention of solar energy than the present technology. Is it water? Is it pattern stabilization? You can wallow matani. The man will kill on I had a commune na Nnenna by no Ugwuorji. Opponents on Netherlands. Abodo called about 34,000 square kilometers. Ekelu Nigeria state return is seat Kwasada Abuja 37. Ofu state on Niger state, Netherlands bo Okalia. Netherlands bo the highest exporter of food in the world, higher than the United States of America. Before Nazubu, dairy and vegetables. And the chemical CME went on. Onwelu greenhouses, and Aluna skyscraper. So, Ofubuna, Mobunu Dumiri, Mobuna Kochi, Mobuna winter, Mobuna summer. Rana Koputani, Macano technology. Etu akọ dịkwa ife ngwara unu maka power. Ndị be anyị nwere ndị maara akwụkwọ pụrụ iche nọ n'obodo Igbo. Ọ bụ nwanne anyị nwoke onye Onitsha bụ onye mebere kọmputa bụ the fastest computer in the world. NASA ji alụ ọrụ taa. O nwere ndị ọzọ nọcha na nkwu n'ife Chineke nyere fafa nwere akara aka fada ebe. Mana anyị kọnụrụ nwa mmiri etu zik na Azikiwe si anyị ọgbọ ofufe. Anyị wee chọ na-aga onye ndị Igbo ụwa gbugbu na-eche ndị ache. Anyị ga-azụ onwe anyị ma mmadụ na-azụrụ onwe. O nwego ndị zọrọ onwe ofe etu a n'ụwa. Ndị Catalonia na Spain
Budget election to a vote to Kafagwell for Kais Meja, Biafra, Noara Kaiwell wine. Obuno Daba. The Catalonia men care for Dabaro. Where's your cake of build the economy? A build on your fabulu engine. Spain. It was called na ndị buying na Germany. Etu akafa si wee mee nke fa abụrụ akpụrụ obi Germany. So ọ bụ eziokwu na ekwere fa na mana Germany enwere ife ọ bụ ma ọ bụ na fa nọrọ ya. So alụ ke mmadụ ji eso ife dị ahụ. So anyị chọrọ ka anyị nwee that stabilization for na ya ma enwe ma ndị Igbo niile akere aka na ya. Ya ka anyị ji wee si ka anyị n'unu kpa nkata ka unu mara ife anyị na-eme. Unu nene ka akwụkwọ na esi agụ akwụkwọ na be anyị kịta. Ọ bụrụzi ka anyị si wee bụ mgbe ndị ọgbọ anyị jere akwụkwọ. Mgbe m jere akwụkwọ m bidoro akwụkwọ n'Enugu, ejere m akwụkwọ n'Iva Valley. St. Patrick's River Valley dị na rural Enugu. Ife njidere ebe a bụ na fada na-akụzi nkụzi ebe a na-asị na disciplinarian. Wee lue fụnọbụ eziokwu fada Michael Emecha. Nne m na nna m si na mụ na kwesịrị eze nwanne m ga-eje akwụkwọ n'ebe ahụ. Cecilia bụ oge. Mana ife dị mkpa bụ na ebe afọ m nọ na klaasị na onye mụ na ya nọ na klaasị bụ nwanne draiva papa m. Peter Enejere, nwanne James Enejere. Nwere ụlọ akwụkwọ bụ nke nwa minista, nwee nke bụ nke nwa driver. So anyị chọrọ ka anyị welu akụnụba anyị wee banye n'ụlọ akwụkwọ niile dị na ha n'Igbo chenjigharịa anyị. Oge na-eje akwụkwọ n'obodo Igbo odoro m anya na ndị China, ndị Indonesia, ndị India, ndị Singapore, fa na-ekpopụta ndị be fa n'igwe. Afafụ onye ọcha n'ọtọ ife o ji ekodogwu. Ma wee jee mụtasị ebe ndị ọcha ji ekodogwu nataja wee tinye befa tupu ife pụrụ iche. Oge anyị nwere ndị independence, Eastern Nigeria bụ the fastest growing economy in Black Africa and growing faster than India and China. Mana kita fa agafere ozugbo anyị. Onwere onye ga-emeri anyị, anyị nwa ga-emeri onwe anyị. And I can't do it. So, nzukọ anyị kpọrọ unu bụ anyị gwa unu alụ anyị n'ife ndị a niile dị iche iche. Onye na-agwụ unu na anyị ncha niile ka ara tụmadị ndị gọvanọ na-anọrọ ebe a n'uche anyị adịrọ n'ọdịmma ndị Igbo na-agwụ n'otu asị. O nwere ike bụrụ ife dị iche na anyị na ụmụ okorobịa bụ na anyị nwa bụ ndị fugoro anya dịka nna anyị Iwuanyanwu n'ebe a. Ọ nọ na the last unit ọgụ wee bee. O nwere onye ga-afụcha ya kwe ka ụmụ ya banye n'agha. And o nwere onye ga-ejebe agha ma ọ kwadoro ife eji eje agha. Mana ụwa egosigo na a na-anụ agha n'ụzọ pụrụ iche iche. O nwere agha eji ụbụrụ were anụ, nwere nke eji aka were anụ. Ọ ga-asọ m ka anyị were ụbụrụ wee nụọ nke anyị. Ife dị mkpa bụ kedu onye mere m. Anyị were ụbụrụ wee nụọ nke anyị, Chineke nye aka a ga-enweta onwe. Anyị bụ ndị Ohaneze ejego, anyị na ndị ọzọ ọ na-ewute ka o si ewute anyị gba akwụkwọ nwee ife anyị na-akpọ Southern and Middle Belt Leadership Forum. Ndị afenfere na ndị Yoruba dị ya. Ndị Ndef na ndị ofe mmiri ụmụnne anyị nọ ya. Ndị Middle Belt niile. Anyị gbara fa akwụkwọ anyị gbara na Abuja. Ọ bụ m bụ the opponent to ya affidavit ọkwa ebe a. Iji na-akwụ onye na-achị obodo na adịghị anyị ka a na-eme ibe anyị. And na ọ ṅụrụ iyi na ya ga-akwụgbọ aka ọtọ. Ife ndị ọzọ anyị tinyechara na ya hiri nne. Mgbọsị anyị ga-eje court mgbe a kpọlitere ikpe ahụ. Unu ga-anụ ka anyị si anụ. Unu bụ ndị nọ n'obodo Igbo na-ege m ntị.
onwere ụfọdụ n'ime unu mụ na papa nkata mbọsị a wee na-asị unu na enyemaka dị n'iche n'iche unu nwere ike na-atụ ego mana unu enyere Nwodo unu tụcha jidelu na ego unu mgbe anyị nwere gọvanance structure unu ga-adị na ya atụnyere unu ego na South East Stabilization Fund unu nọdụ ebe a na-ekwu ya nke anyị nwere ife dị iche iche unu nwere ike imere anyị. O nwere mbọsị njelu na Germany ebe m na-akpa nkata biznes nwoke njelu dị ya na Frankfurt n'ọfịs ya wee si m kedu obodo m bi na Naịjirịa mgbe m anọghị bụbọsị kedu adresị mgbe adresị be m wee welu ife search engine wee chọba Enugu gosi m Enugu na global map type street greatest street gosi m gate be m wee si n'elu n'azụ ụlọ be m nne nkịta m pụọ na parị na be wee si n'alụ eme onye ọcha nọ n'ọdịe wee na-afụ ka be m si wee dị so na ọ bụ na ndị mmadụ nọ n'ọfịa be anyị na-eyi anyị egwu unu ọ bụ ndị nọ n'obodo oyibo nwere ife dị iche iche unu ga-emere anyị onyere anyị aka ọkpara unu na unu natara ma ọ na unu bịara ebe a chọba laịsensị mana unu nọrọ anara ebe a nwee search engine anyị na-ekwu okwu bịa unu kpọọ na WhatsApp na asị Nwodo m jere okere na ukeghe na-agụ ukeghe na o nwetara papụ n'ebe a anyị gbaa nche na agba ọdịnakịrịka ọkụ ya bụ sekretariat onye ọbụla nwere nke ọ ga-alụ mana nke ka nke bụ na anyị ga-agba aka ọnụ ru ya anyị kọọ ma mmiri ọnụ ọgba ọfụfụ ọ na-ewute mmiri nne na ndị be anyị nwere n'onwere onye ga-ekwu nke aka nwere n'onwere onye ọchịchị Chineke nyere ọchịchị irue n'ebe ọ na-achị anya sọpụrụ ya mesie ka ọ ga-esi mbọsị ọzọ ruo onye ọzọ ama anyị unu ka unu nọ n'obodo oyibo unu enwezina faction union ụmụ nwaanyị unu na-adị unu eseziri okwu maka na unu kpatara ego ife unu bụ na iyi ebu ma ọ dị njọ ma ọ dị mma ife nwoke nwere nwunye eso nwere ife nwunye nwere ihe eso nwere ibenu n'udo gbaanụ mbọ ka unu tinye aka n'ife niile anyị na-ayọ unu ka anyị ncha wee gbakọ ọnụ zọba anyị mmadụ ka ọ ga-esi gaa n'ihu aga m enye ezi efe ka ndị ibe m kwuo maka na agwa ofu onye furu wee ke ụkwụ na-afa kwuo ife dị iche n'ife m na-ekwu na amalụzi na Nwodo dịzi ka o nwere aghụghọ jiri wee gaa nzukọ nna anyị ukwu Nnia Nwodo anyị ekene gị dịka ndị ọma na-ege anyị ntị ma ndị na-ege anyị ntị n'ikuku ma ndị nọ na nzukọ a na-eme na mgbede a dịka o si kwu ọ bụghị ntị m ka nke unu anyị ga-ejizi ohere a ka anyị kpọnite nna anyị ukwu bụ His Royal Highness Obi of Onitsha. Biko nna anyị ukwu ọ bụrụ na ị ga-emetụ aka na igwe dị gị n'ihu ka ha ngwa ọ bụrụ na ikwubezie na anyị ga-anụ. Thank you. Ọ dị mma biko ndị ma ekele m unu nke onye chi ya ze ebe ọ bụla ya nọ na ụwa niile nke onye chi ya ze nke izu na ana aka na-ekene emeghe ezigbo ekene to onye isi Ohaneze bụ Chief Nnia Nwodo nke okenye o so ejikọba nzukọ na-ekenekwa mmadụ niile onye ọbụla nọ ebe ọbụla ya nọ na a na-ekene mmadụ niile ndị na-ege ntị n'ife ndị bụ ndị so na nzukọ ọnụwa okwu m eso ogologo mana nke izu ka nkwadogoro ife niile okwu isi Ohaneze ife nji akwadie maka na mụ na ya anọgo na nzukọ tupu alụ kpaa nkata malebe uche ndị gọvanọ anyị dị malebe uche ndị ọzọ dị eji m aka na dị ka Chief Iwuanyanwu
akwadokwa otu a usoro kwadi na a na-atụ alụ na-agbakọ ya ọ bụ ife na-eke na-ekwupụta oha na sị na ife ihe na-eme na dị ya n'obi na anyị chere ụcha eziokwu Chineji ọsịsọ na Nigeria ndị Igbo sị na the clouds are darkening fast ya bụ na ọ bụla ga-azọ isi anyị bụ ndị Igbo ga-azọ isi anyị maka na nna anyị fara rapụla anyị anyị Igbo na anyị chisi anyị Igbo arapụla ụmụaka anyị ndị na-eso anyị n'azụ ọ dị mma karịa otu isi were rapụla anyị ya bụ na a ga-agbakere ya gba mbọ ife bụ uche ndị Fulani abụrazi ife ọfụ ka na the executive branch of the government ebe onye isi obodo na-achị anyị maka o si achị judiciary the government institutions parastatals medical NNPC medical even the legislature etc. Abuzi aboy fa. All of us are Nigeria. Because their interests expressed across the whole of West Africa. And ndị ọzọ dị ka Ghana na kwụ ọfụma nọdụrọfa ka ọ dị anyị nwa. Kedu ife eji wee kpọọ anyị bụ ndị Igbo asị ndị ugwu? Nke izizi bụ na nsụanụ Igbo we resisted colonialism to the last. Also ndị Igbo so anyị Igbo ka ndị ọcha colonial powers na-enwere ike manufacture amen. They have to adapt to our own culture, even though eventually they governed us. Nke Igbo anyị lụrụ agha fọlọ na anyị lụsị aba agha anyị Igbo emechie na anyị lụrụ anyị 20 pounds before 20 pounds ka wee bido ozi. Kedụ ebe anyị nọ tata steeti nne na Nigeria igosi adị nwe obodo gwa ndị Igbo ebe dị ka Abuja ebe dị ka Lagos economic power ndị be anyị adịghị ekwu egwu ọ na-eweta ntaji anya there's no doubt about it ma ọ bụrụ anyị kele nwa anyị ọ chụrụ kele anyị ọ na-eweta ntaji anya nke ịtọ bụ na amaba anyị Igbo bụ ife ji ndị Fulani ịgbadatara South maka na ife dịfa mkpa bụ food petroleum. So an Igbo is a buffer to their entering the South. So it's important that either they conquer us or they subjugate us, whatever it is. Keep us Igbo na kind of mezu onwe anyị abụ ndị Igbo anyị na-etu ọnụ rinne anyị na-emetụ rinne anyị na-ezobe anwa anyị so ife ọbụla anyị ma anyị na-akọsi ya na ịntanetị na-akọlụ mmadụ niile na-akọlụ ụwa niile ndị ọzọ amalụ ife gbuchi anyị a sị na ife dike na-eme dị ya n'obi mana PG Ohaneze sịrị onye ajụrụ ajụ ọ ga-ajụ onwe mba onye ajụrụ ajụ ama ajụ onwe ọ bụ na ajụrụ anyị ajụ the more reason why anyị ga-eji wee chewe ụcha ọ bụ mmadụ kekele na Chukwu kele anyị ke anyị bụ so na nsogbu dị na Nigeria the clouds darkening the tsunami that may come anyị chekwa nkwụcha anyị kwadekwala akwade onye abajụ a na-ajụ onwe anyị President General akọwago alụ a na-atụ na-achịala uche ọchịchị ya Umahi n'isi nke a mantinye ọnụ ebe a mana ife chọrọ ikwu bụ na anyị ama ebe ntakịrị rapụ mmiri na
otu ọbụla ụmụnne ọbụla every community ga-enwerịrị an organization leadership usoro esi eme ife bụrụ anụmanụ bi n'ọfịa ajekọ ịchụ nta egbe ndị ga-ebu ụzọ. So we have to support our leadership because we have given an assignment. Oge ruo oge fagichi ọbụla fa alụrụ ọfụma ewepụ fa. We have to support our leadership and kwadosie efe ike maka na ife anyị na-abanye n'ime kịta dịka a war condition. We're entering a war, whether with physical arms or with the brain or with politics or whatever it is. When we're in a war situation, we don't have time for frivolities. We have to support our leader. We have to have a strong organization. We have to have discipline. When I can, so if I'm not your kids, any internet wanting to. I think that Igbo dominates this internet space more than Nigerians, other Nigerians combined. So we're all debating, but we don't come up with concrete proposals how to move forward. It's very important that we ease off. Or we put them back, I chop it up. We can handle and all that. I met here on internet. So one this year who can do something about it. Maybe make something about it, then they feedback to us. So also collective leadership. Collective leadership impact and Ohaneze, the collective leadership. Now Iwuanyanwu chairman of the Elders Committee, the chairman of the women's wing worldwide. All can Igbo see to go over. So no bro for any match. No, only see. Does an apodi. Ikonu eraka, self-righteousness eraka. Non the abeli, O'Brien abeli. When the tsunami comes, it will wipe everybody. Or don't stay aloof. I do. We have to work together. We have to come out together. So now, if I can mention the catchwords, and this one know you go. Unity, impact. Total commitment to an Igbo, impact. We've got to move it forward. Nnia Nwodo President Ohaneze. We can create our own heaven in Nigeria, even as it is today, by industry. We give only an example in Spain, and in Bavaria, in Germany, California created its own world, and so on. Excellence, excellence, excellence. Education is important. Education, education, education. Organization, we need structure that will lead us to where we're going to go. And industry and diligence. Agriculture, we go back to agriculture. Any country that cannot feed itself and provide its own power as basic essentials cannot survive. Discretion and modesty. Always be fine. Leadership is important, and followership is part of leadership. Now, what I shine, I quite not really then, of course, to Nigeria squarely, we need to build alliances, and we're building alliances, and we've built alliances. It's in the many way. There's in the middle belt, the southwest, the south-south. If I'm not, I will go begin. People, the by academic, all I got a pan, or Mamma Kalia, where a Pumakani, and or Mamma Kalia, put to knife as well. That is a sign of progress.
Bye, darling. Ekene m. Nna ya Gbogidi, anyị ekene gị dịka isi ekwu. Biko anyị ga-abịa ka anyị ga-akpọlite nna anyị Chief Emmanuel Iwuanyanwu, yanwa bụ onye ọzọ ga-ekwu okwu. Ọ bụrụ na nna Iwuanyanwu kwụsịa, anyị ga-akpọlite General Obi Umahi ka ọ gwakwa anyị okwu. President General, I'm ekele Agbogidi. Ekelele m ndị Igbo, ekelele m unu. Ndewono. President General, anyị na-ekele gị ekele. Anyị na-akpọ Chineke si ihe ka gị akpọkwala ala Igbo. Ihe ka gị John Nnia Nwodo na-akpọkwala ala Igbo. Otu isi ga-lebe ihe emeke taa. Onwe ihe ka ya. Anyị nọ nga na anyị na ụmụnne anyị ma ndị nọ na Naịjirịa ma ndị na-epe dị ka anyị na-ekwurịta. Chukwu gọzie gị. Ana m ekelekwe ndị gọvanọ anyị, gọvanọ Ebonyi steeti onye isi oche ha niile anyị gbakọrọ. Achọrọ m isi na ihe niile onye isi PG, onye na-achị Igbo John Nwodo kwuru. Ekwenyere m ya n'ihi na anọ na nsụtụka emere. Ihe niile ha kwuru, unu ma John Nwodo wa n'oretọ. Ọ kọwala akụkọ niile n'ụzọ kwesịrị ekwesị. Anyị mechara nzukọ ka emere n'Enugu anọ nga ahụ. Ọ mgbe anyị si anyị ekwenyeghị n'ihe ndị federal gọọmenti mere maka the community police. Anyị mee ya reject. Ihe ndị gọvanọ wetara anyị anọrọ nga ahụ mee ya reject. The IG, the Secretary Police, akwanyere anyị ugwu, gba anyị nzukọ, anyị na ya nzukọ. Na nzukọ anyị nwere, ihe niile anyị chọrọ, dịka President General kọwara, ọ nabatara ihe niile anyị kwuru. Nọrọkwa nga ahụ gwa anyị agwa ya na anyị ga-ewekwe bill to the House of Assemblies ndị South East niile ka ha mee draft our security the way I chọrọ ya ekwere. And unu nwa this community police oge m ga-enyere anyị aka n'ihi na ọ ga-enide n'ego dịka m si ghọta ụbọchị ha ga-ewe ndị community ndị eze na ndị obodo ga-aghọta ndị ga-awụ ndị ga-arụ na polisi a. Ọ gaghị dịka polisi ke na Naịjirịa. Ma polisi Naịjirịa sa ga-were ma ndị oshi ma ndị ama ewere ego ga-azụrụ ọkwa bọkewu ihe a ga-anọ na kọmuniti. Onye ọbụla ma otu nwanne ya dị, ọ ga-arụ ahụta onye na-awụghị onye nke Ohaneze chọrọ. Aga m asị na ije anyị gara uje kwesịrị ekwesị. Ana m ekele ndị iche anyị n'ihi na anyị ga-enweta n'okpuru ihe site na nzukọ anyị gara ndị kọmuniti polis ga-awụ ndị ahọpụtara n'onwe anyị, ụfọdụ ndị ama onwe ha. Even unu leba anya, o nwere ndị bịara na-aba mba kemgbe abara abụọ si na ala Naịjirịa niile na ọha nwe ndị asa ha Fulani, ha sị na ha nwe Naịjirịa niile. Na-ekwusi Igbo si onye akpakwa akaka n'ọdụ ma ọdị ndụ ma ọ nwụrụ anwụ. A gwara ndị asa ha nwerakwa na Igbo bụkwa ndụ. Abịala at various times ha mee ihe ha chee na Igbo adịghị united. Igbo dị united. Mgbe a bịara na politiks, ha bịa si na ha na-eme anyị hapụ ha. Anyị pụtụrụ ndụ ndị Igbo isi na ọkụkọ gị njọ, anyị hapụrụ gị everything. Igbo oge niile nọ together. Fuja atụrụ unu. Onwe ihe ga-eme anyị. So ekelele ndị nọ onwe ihe ga-eme anyị. Ihe niile mere anyị nọ on course. But nke kacha mkpa ịhụ na dị stabilization fund. Nsogbu anyị nwere na Ohaneze kemgbe bidoro Ohaneze. Aga m asị na ihe gbasara ego, a ga-ekele John Nwodo ekele. O wee eziokwu na 10 ya ga-agwụ by December this year. But ya mechaa dị stabilization fund tinye n'ihe dịka o mere eme, I think Igbo agaghị echefu ya. N'ihi na ihe nwoke ugbo nọ na ya, ihe ọlụ na-eme ọ na-ego anọghị ya, ọ ga-enwe isi. Ndị Igbo nwere ideas ihe kpụziricha ga-enweta ego n'ụzọ dị iche iche, pụta webụ onye kpụkọtara ọnụ.
ejiri ya gaa na mmitiri a na ndị gọvanọ eme ya approve unanimously. So ha ekwuole ka Ohaneze weta the details, and I think PG onye ka ọ na-akọwa na ya emechana ọ ga-eme involve every onye Igbo ọbụla. Areji baka n'ụlọ ghọtara na Ohaneze otechi onye ọbụla nwa amụrụ n'ala Igbo eji ha mụrụ ya ọ bụrụ onye Ohaneze. Ohaneze arị klọb bụ ọdị societies bụ ọwụ ihe ebe onye ọbụla onye Igbo ma nwoke ma nwaanyị eji ha mụrụ ya ọ bụrụla onye Ohaneze. O wee eziokwu na enwere associations ndị ọzọ. Well, Ohaneze megidere ha ọkọ ọbụla ga-abịa Ohaneze mee ya regista. So ụfọdụ ụlọ ndị ala bekee na ebe ọzọ unu nweta ihe ọzọ unu nwere ọ dị nsogbu nọ na ya. Ihe nọ n'ime ya unu nwara na Igbo nwere an umbrella organization aha ya Ohaneze. Onye ndị ọbụla nwere association ya bịa eregista ya. Ekwuru ya n'akwụkwọ nsọ si he who is not against us is for us. Onye nọ ọdịgide ha anyị na-eme anyị na ya ga-anọ. So achọrọ nke anyị kelee ya maka this stabilization for na-arịọkwa ka mgbe ọ pụtara ka anyị niile tinye aka hụ na ihe a gara n'ihu. N'ihi na dịka esi chọpụta na rịpọt ekere anyị mee succeed nweta ihe a in the next 5 years afọ ise ka a ga-enye ala Igbo agaghị need any federal government. Ala Igbo agaghị need Igbo ihe anyị ga-enwe ike stand there on our own. N'ihi na anyị nwere akụnụba akụnụba kacha ibe ya mmadụ ndị nwere isi ọgụgụ ana Igbo nwere ya. After all, anyị gara laa agha asị emena blockade everywhere ma land ma sea ma air asị a ga-emere anyị na week abụọ anyị na afọ atọ. And agwara ndị a mgbe m gwara ndị a oge gara aga dịka onye so na onwe amerighị anyị ọwa ji aka anyị mgbe ahụ na-ekpejielesi anyị ekwere ya wụkwa no victor no vanquish. Onwe onye meriri anyị. Ọ na-ekwute m dịka onye tara ahụhụ nwee nchandụrụ nara ahụ amere ekwere meriri anyị onwe onye meriri anyị. So ana m asị na anyị eruola point onye Igbo ebe ọbụla nọ unu ga-adị proud, unu ga-anya isi, unu ga-ama that na ala Igbo abịamakwaletori Igbo arise ala. N'ihi na ịbịa ugbu a anyị nwere unity. Ohaneze anyị nwere unity. Onye na-akọrọ gị ihe ọbụla anyị nwere unity. Even ịbịa ebe ndị gọvanọ anyị nọ unu ma gọvanọ anyị nwere 5 states now. Well, plus the Niger Delta and the rivers ndị n'ebe ahụ. But ha nọ na different parties. But ha niile na-adị united in action. All the first show na-adị united. And ha na general na-aga nke ọma. Mụ akwa na onye isi ndị elders. Mụ na ndị elders na-arụkwa ọrụ nke ọma. And so ana m achọkwa unu mara na ahịhịa a very good time for us. Ụjọ atụla unu. Ihe a na-ekwu na ndị a zụrụ n'ọhịa ebe a ha zụrụ ebe a tupu mere anyị ebere anyị set ihe ndị a ọ ihe ahụhụ mbụ anyị gara n'ihe ndị anyị agakala n'ije mbụ. So ụjọ atụla unu. Agwala masị onye akpakwara gị aka n'ọdụ bụ otu ndụ ma ọ nwụrụ anwụ a na-eme onye fe na-elele ndị Igbo onye ahụ ọ na-atụfu oge ya. Biko aga m akpọkọta okwu n'ihi na agbọgide igwe Obi Of Onitsha unu ma abịa n'ala Igbo taa ebe ọla gburu izu akpọọ ya Obi Of Onitsha a ga-agba Igbo abụọ. A na-abịakwanụ PG anyị apart from his position ya onwe ya agba ama n'ihi na Ohaneze anyị na-ekwu ugbu a oge m zọrọ president ka ebidoro ya. Ịma this present site of ụlọ Ohaneze all family Nwodo nyere that place. Ị ga-ahụ na ha play a major role na Igbo land. So ekelele m ha niile na-arịọkwa ka ndị Igbo ka kwa iwuru otu ka anyị nwee ike nwee mmeri n'ihe niile a na-arụ. N'ụmụ onwe nga Emmanuel Iwuanyanwu onye Igbo niile gbakọrọ ọhụrụ gbakọrọ Umahi ji aga mba unu kwara Umahi ji aga mba ga-ebukarị ihe mere including ọrụ nrụ n'ihe gbasara Ohaneze. Ewerele m ya na agma agịrị Igbo ojii. Agwara m otu enyi nwoke si lekwe kama nna agaghị agịrị Igbo ojii kapụta ya ọrụ ihe njiri nwoke mmebie
n'ihi na ebe ụlọ anyị ọga na-eji ekwu okwu dịkpa kwuo okwu si ya ga-emebi ihe dị ewu nwoke gị masị ya okwuru ọ dị n'obi ịgụra Igbo ojii ri mkpa so unu jisi ike biko Chineke gọzie unu niile ndewo nna anyị Iwuanyanwu udo dịrị gị ikwuola nke ka ndị mmadụ si ihe ndị mmadụ na-ajụ ajụjụ ndị nọ na Facebook ndị nọ na YouTube nakwa ndị na-eme n'ime chat ebe a ajụjụ ha na-ajụ ọ dịkwa nka ọ ga-abụ mgbe anyị ga-akpọnita General Obi Umahi ka ọ gwa anyị okwu ajụjụ ndị mmadụ na-ajụkarị bụ dịka nna anyị Nnia Nwodo si wee kwu na o nwere ka esi na-ekwu okwu na o nwere ndị nọgasị n'ime ọhịa and ihe anyị ga-eme mụnwa kwetakwara na ọ ga-abụ nna anyị General Obi Umahi okwu ọ ga-ekwu kịta na ndị niile na-ajụ ajụjụ biko nu geenụ ntị n'ihe ọ ga-ekwu maka na okwu ya ekwetara m na ọ ga-eji ohere a wee zaa ajụjụ niile ahụ unu na-ajụ biko General Obi Umahi ka ị nwee ike ka ị metụ aka gị na igwe iji ekwu okwu our rapporteur. Ekene gị nna anyị ukwu President General Ohaneze ndị Igbo. Ekenekwa m Agbogidi Obi Of Onitsha na nna anyị ukwu Chief Emmanuel Iwuanyanwu. Unu ekwugo n'okwu okwu asọpọtụ abụrụ na chọọchị ka a nọ asị ka agbasasị okwu na unu ekwupụtago everything so mana na-ewepụta a few things very very important in the area of security. Mebido with ife na-akpọ security threat analysis. O nwere ife na-akpagbu ndị Igbo personal security. Number one, coronavirus. We have a new threat to security in the whole world. But coming home, in a number of ways, all a very serious issue to us. Number one, we believe and we know that the federal government is not giving appropriate support to the southeast states. And as long as I again with the appropriate support, we cannot test as much as possible. And all I test, we can find out those who are affected in order to treat them. So this one will really lead to community problems. And God forbid, it will be very terrible. So we are asking, in order to secure ourselves, federal government support our governors, support our southeast states, so that we can secure our people from infection of this coronavirus. Number two, anyway, until our PG undue inflow of corona-infested Almajiris from the north to Igbo. And some of them are Walker Almajiri, some of them local healthy, and older than the normal average of Almajiri, average age of Almajiri that we know. So that introduces some elements of questions. And we are still trying to unravel these questions. And as time goes on, we can assure you that I am with the answers to this issue. Number three,
I'm the familiar threat of armed Fulanists. But now we have increase in such threats. Some people are not Boko Haram. Some people are not migrants, Fulani migrants. Those ones are a bit dangerous. But the truth is that nobody can tell you the exact proportion of the threats on ground. Most of the things, be exaggerated. Some of them are exaggerated. We are not wishing away the issue of security. No, insecurity. No, it is there. But the way they paint the picture, and with some other motives behind it, and we will explain it subsequently. Because of these migrants, these herdsmen that destroy our farmlands, attack people, kidnap, rape, and all those. Because of that, our heritage, especially in terms of land, is also subjected to threats. Because these people, they come in, they don't move to acquire land through legitimate means. They just occupy any land they enter, as if Nigeria or an Igbo were a lawless community. There is no place in the whole world where land is acquired that way. So this is a very senseless behavior, unimaginable behavior. And the problem is that no one seems to be, people in government, especially at the center, do not seem to find anything wrong with this. That's why it is a serious threat, which we have to look at very seriously. Now, the Ukaine is spread of fear from amongst ourselves, targeted at ourselves. We have felt like that now, we have abused social media. We have abused it so terrible. Any way that any social platform is dominated by the people. If you go through it, you will think that now tomorrow Igbo land will be completely razed down. That no one was really know an Igbo is another 2 months, 2 days. So this thing is undue spread of fear. We are shooting arrows at ourselves. We are destroying the confidence we have in ourselves. And the Bible says that fear is a torment. So why should we be tormenting ourselves with fear? Planting some terrible information in our hearts, and our people faint, our people pant. I think it's a disservice. They clone some information. They import some video clips, some photos, they concoct all manner of stories, and they push it into the social media. So that is why our people who are outside the country, they think that now, by the time the following day, but it is not. All these things are not true. Even politicians have adopted security issue to be a cannon, weapon they use to fight themselves, to pull down
those they think are their opponents. So politicians should also lay off the issue of security in trying to battle for positions. Some people seek ego, seek position. Some of them also make a merchandise of using security to maneuver people in power to bring money. Oh, there is this problem here, there is that problem there. They exaggerate. They paint pictures of things that are not on ground just to extract money. So I think in that area, I will enemies of our own selves. Now, in the midst of all this, it's not exhaustive or not exhaustive, but questions may throw up some issues. In the midst of all this, the big question will be, what is being done? I will treat that particular issue with caution because only her security needed can it. The truth is that on 31st of August 2019, the Southeast Governors Forum, having had a very powerful security meeting with some Igbo elders, and having reviewed the security situation in Igbo, they set up Southeast Security Committee, 31st of August 2019. You check here, it's almost 6 months before Southwest came up with the issue of Southwest Security Network. So people who say that the Southeast governors are not doing much, I don't think it is very true. I'm not a governor though, I am purely a soldier, retired. But we have used security eyes to also see whether they are doing absolutely nothing or they are doing something. Because security of Igbo land is trading a rope. Number one, the federal government is suspecting them. All eyes are on them. What they say, what they do. And then to worsen the situation, some Igbos are against the political leaders. So they are in a situation where they are not accepted at all, per se, and then the enemies are looking at them as if they are prepared to grind them at any moment. So, but I do not say that it is fear of some people who do not like us is their problem. No. Their problem, I believe, is mainly that they do not have the back of people. They are not backing them. They are stabbing them at the back. And I think, like Chief Iwuanyanwu said, like other area speakers say, we should come together and give support to our leaders, give support to our elders who mean well for us. I don't think that not only Igbo that we want to destroy us implicitly, especially our leaders. I just don't, I can't fathom it, I can't see it happening. So, when they formed this security committee, and they appointed me the chairman, we quickly prepared some documents extensively as it affects the Igbo security structure.
as affects the concept of security, and we handed over to Southeast Governors Forum. And we have said implicitly that we need regional security for Igbo because there are some equipment that the 5 states need, because there is no money in the Southeast. They need to put money together to buy equipment that can be used to affect the entire Southeast positively. So which means it's economical to have regional relationship, especially in area of security. But when that concept seemed to clash with the federal government police, the federal government IGP, so he came for his own security summit, and then they issued a communique which was not acceptable to the majority of our Igbo leaders. And then subsequently, the governor set up a committee to fashion a framework that will work. And that framework has eventually been prepared and handed over to our governors. And from our governors, we expect that the State House of Assembly will prepare it. And I don't want to tell you from all the things that the governors are doing, but I want to tell you that in the bush, they have some forest guards. They have, in the communities, they have vigilante. They have neighborhood watch. All of them are existing. But one thing we are looking at very closely is this issue of concept of community policy. There are some things we must watch very closely as far as that community policy is concerned. Because my position, and I guess the position of my leaders, is that, I have said it earlier, that security as enshrined in the Nigerian 1999 Constitution, the security at the state level, the governor is called the chief security officer. So which means he has the responsibility of coming up with the structure, coming up with the instrumentalities of how to provide the security that is needed in the state. So to that extent, as long as he is not violating the Constitution of Nigeria, as long as he's not committing any criminal acts, the governor should be given free hand to organize community policing without prejudice to what had earlier been said about community policing. I am reiterating it. And the police should not chaperone the governors in their constitutional responsibility of providing security in their various states, as long as they are not committing any offense against the Constitution, against the law of the land. So I think I will stop here, and I want to appreciate our leader again for this town hall meeting. I want to appreciate our people, the Igbos, who are so concerned about Igbo land. So, and I want to say, according to the scripture, if God be for us, no one can be against us. Let's put our confidence in the Almighty God. No weapon formed against us shall prosper. The power and the hand of God will rest upon us to deliver us from every wicked plans against us, against Igbo land, against our heritage. In Jesus' name. Amen. Because information to give. An information, please. Okay, sir. Okay, go ahead, sir. Information. Ashronka Amara that na ihe no nwere ndị katu naira no na Igbo ano. Agala me investigate.
ha nọ ịbịa adịghị ọtụtụ dịka ejikọ but ihe mere n'ụda o nwere ndị gwara agha n'ala Igbo ala Naịjirịa niile n'ọwụ ha nwe ala West Africa niile nọ ndị Fulani nwe ebe ọbụla ha gara ha rụọ ụlọ kpacha biri na ya ịma n'ala Igbo ibiri onye Igbo enweghị ike gara ala n'ọwụ ya nwe gaa ụlọ enwe ala enwe n'ala Igbo emene m consult many elders anyị enwebeghị ike enwe nzukọ obodo akpọla m elders and every elder m kpọrọ si na ihe mere wụ na a ga-agwa ndị Igbo obodo ebe ọbụla ahụrụ ụlọ arụrụ n'ime ọhịa akpada ya in fact achọrọ m ịhụ ịga kọwara onye isi ahụ Nnia Nwodo kọwara ya ihe izu amụ na ndị elders ụfọdụ gbara ihe kwuru na Igbo niile ala Igbo nwe ala Igbo onweghị onye anyị na-enwe ala Igbo enwe na-enwe ebe ọbụla mmadụ gara n'ime ọhịa n'ụlọ ya na-eme n'ọbasha ma ọwụ ihe ụlọ nọ ụmụaka kụtasịa ya so ọ ya wụ ihe ndị elders kụziri m so that is the opinion of elders and ọkwara ihe anyị na-eme and in many places ọdụkwa nka na-eme ya but as for whether ndị agha nakwa bịa o nwere ndị na-agwa ha na ha nwere power ha nwere right ịnụ n'ebe niile ọzọ anaghị ebe egbe ihe a na-ekwu na ụka tụrụra katụrụ ha na-ebe egbe so eji maka na ihe niile awụ ihe a ga-ekwucha na n'ikuku ebe anyị nọ nzukọ emechakwa mụ na Prọfesọ Jeneral Agbogide na ndị gọvanọ anyị ga-emekwa nzukọ na ihe bikos ihe awụ ihe a na-ekwucha ebe n'ikuku but ụjọ atụrụ unu ndị na-anọ n'ụlọ ụjọ atụrụ unu agaghị emerili Igbo anyị ga-emeri ha ụjọ atụrụ unu ndewonu. Nna Iwuanyanwu ndewo ozi nke a izitelu bụkwa ihe agbamume nye nwaafọ ọbụla bụ onye Igbo na-anụ ihe anyị na-ekwu na mgbede a dịka o si dị anyị chọrọ iji ohere a wee kwuo na onye isi ndị World Igbo Congress nke bụ Prọfesọ Ejiofor nọ n'etiti anyị. Prọfesọ Ejiofor, anyị ga-enye gị ohere ka ị kwuo okwu ma emesịa mana anyị ga-ejikwa ohere a na-akpọbata Chief Mrs. Nne Nwafọ, National Women Leader Ohaneze ndị Igbo worldwide. Mana tupu Chief Mrs. Nne Nwafọ a na-ekwu okwu, biko General Umahi, o nwere ajụjụ m chọrọ ka ịza Ohaneze na-ege anyị ntị, nke bụ ikwuru okwu etu esi na-eme maka ndị gọvanọ anyị si wee kpaa nkata maka sekuriti nke dịka ndị Yoruba si wee mee nke bụ regional. Biko ajụjụ dị onye ọbụla n'ọnụ ma ndị nọ na ataipụ ndị na-ede ihe edemede ihe dị onye ọbụla n'ọnụ bụ gịnị jizi nkịta ọnwụ mere na since August 2019 ọ fọrọ ọnwa ịtọ ọ bụla otu afọ. Biko anyị bidoro tupu ndị ọ bụ anyị na ha ka ihe meziri na nke anyị ji wee ga-apụ ije maka na ọ ga-adị mma na onye ọbụla bịara nzukọ a ga-apụa ọ bụrụ otu ihe ahụ na-akpọkọta ya n'obi since na ịzala anyị ya. Thank you. Thank you very much. My brother, what gets it? I'm a governor. Mana ihe nwere ike ịkọwata ihe a would have known. Issue of resources, dearth of resources, so now the problem, even security is a little bit expensive. So, and I think because of the resources available to our governors, there is a way to manage the security in such a way that it will be effective but less expensive, which is, it makes sense because security is capital intensive. And I believe that
because they were doing some things even after that, after trying to work out the issue of the Southeast Security Network. They were also progressively doing some things as it affects security. And I want to assure you, now that even at the Ugwuorji, the framework, the Ugwuorji, and with the governor, I will not, it won't be so nice, so courteous for me to come and make announcements, because they just set us up as committee. It would be nice for us to do a proposal, hand over to them, and then come and declare it, announce it here in the virtual community. Okay. Ngwa biko, thank you very much. Ejigoma anya okenye ji afọ ife dị n'akpa wee maa na etu isi wee kwu na ịbụrụ gọvanọ, and ya bụ okwu na ya aka rapụkwa ya bụ okwu mbọsị nta ka ịchụ ọnụ n'Owere nchi. M ga-eji ohere a wee kpọbata Chief Mrs. Nnia Nwodo, biko ka gụnwa ka olu olu igwe anyị okwu. Biko gabazia n'iru. Gaba n'iru. Udo. I hope I can start talking. Anyị na-anụ ihe na-ekwu. Yes, go ahead. We can hear you loud and clear. Okay, and there one. Obi dị m ụtọ ihe niile ndị kwuru ekwu. Akwanyere m ihe niile a na-ekwu dịka nke ihe gbasara ndị Fulani bịara n'obodo anyị, ha bịa nọ n'ebe niile n'ọchịcha. Onye isi anyị gwara anyị okwu, nna anyị Iwuanyanwu eji eje mba. O kwutara ya n'ihi na ọ sị na ihe a na-agwa anyị, fada sị anyị ọ wụ eziokwu ka anyị na-ahụ they are here and there. Achịkwasị ndị ahụ a na-ebu na tren na-ebu aga everywhere, ebe ka ha na-aga, gịnị ka ha na-achọ? Dịka njọ asị there is lockdown, nọrọ na nke gị, a na-ebu ha na-agagharị. So ọ wụghị empty threat, and ọ wụghị ndị mmadụ pụtachi okwu. Ihe a na-ekwu bụ ihe dị mkpa, ihe zuru Igbo. Anọ m na-ekwuchite na ụmụ nwanyị na-ekwe nkwa sị ihe ọbụla ekwupụtara si na ihe a ga-eme eme, anyị ga-anọgide n'ikwenyere ndị nwoke. Ọrụ dịrị anyị ụmụ nwanyị ịma ọkwa gaa n'obodo niile dị iche iche. A na-egbu ụmụ nwanyị, a na-ere ekwu ha, ndị a na-egbukwa bụ ndị di anyị, ndị a na-egbu ụmụ nwanyị anyị, ndị a na-ere ekwu ụmụ nwanyị. Ebe kasa anyị nọkwa n'ala anyị. So arịrịọ m na-arịọ bụ this community police, whatever they call it, onye ọbụla kpọọ ndị isi nwee ala na-enweghị leaders, ndị chief izere ọzọ. Onye anyị onye akwụkwọ okwu ya sị na the Igbo will make a lot of noise, even on the internet, na Facebook. Anyị ejidezọrọ na oge agha anyị ejighị ego, anyị ejighị mma, egbe onye enweghị. But Chineke nyere ndị Igbo akọ na uche ha ji rụpụta obodo Igbo. Ọ bụrụ na anyị nọ na-eme ke noise otu esi eme ugbu a, mma device ahụ anyị mere, mma anyị emeka gị a, o ihe nyere anyị ruo ya ebe ahụ ya lụrụ ya. Ọ bụrụ na anyị ga-ekwekọta meeting ọbụla emere, nzukọ ọbụla emere, ihe ọbụla anyị mere, anyị edokata n'onwe anyị action vigilante. Let us be security conscious. Ebe a nke ọ kacha mkpa. Ọwụ anyị nọkwa n'ala anyị, na ọ na-ala anyị dịka ndị ohu. Ndị Igbo awụghị ohu, Chineke nyere anyị akọ na uche. And nkwa anyị na-ekwe mgbe ọbụla akpọrọ ụmụ nwaanyị wee akpọ aza, ịkpọ ha aha ha pụta n'Igbo.
ịsọpọtụ ihe niile ndị di anyị kwuru bido ụtọ n'ụdị nzukọ anyị na-eme anyị na-eme ya na-aga n'ihu. Ọzọ mụnwa asị onye ọbụla larụrụ ya gwa ndị ụlọ ha, gwa ụmụ nwaanyị ibe ha si ndị na-aga ọrụ ubi ha agakwala n'otu n'otu, ha na-aga in the groups because agụụ ga-adị, ọnwụ na-arụ ọrụ agụụ ga-adị. Nke a bụ ihe m ga-etinye ihe gbasara ihe niile a na-ekwu taa. Onwe onye di ya gara njem na-alọtaghị obi dị ụtọ, onwe onye nwa ya gara njem na-alọtaghị obi dị ụtọ. So ndị ụlọ na-atụ ilu ha asị na onye tiri mkpu ọsịsọ ya nwa na-abaghịrị n'ọgụ chichi. Onwe ihe ọzọ ụmụ nwaanyị ga-arụ ediwe kwade n'ụdị dị anyị ha n'ukwu mee ihe kwesịrị ka eme. Ndewo. Ndewo, thank you very much. Biko udo dịrị gị. Biko o nwere ihe ọkwa dị oke mkpa m chọrọ ịma. Onwe onye nwere ajụjụ, emesịa a ga-enwe question and answer session, that is Q&A. Onye ọbụla detuo ajụjụ ọ ga-ajụ na ọ bụrụ na emesịa. Ọzọ dịka ibia bụ na anyị ga-ejizi ohere a wee kpọnite Professor Ejiofor, the President World Igbo Congress from the United States. Professor Ejiofor, you have the floor. Maazi Ezeoke. My PG. Nam check him. Out of Polonga Kene. The Obi Of Onitsha. Abogi. Adakwa mo. Hold on. Chief Iwuanyanwu aheja gamba. Alusa. Then Umahi. Ana abụ anyị fụ ndị ọchịagha anyị kafa na-ekwu okwu kala aka obi a na-esi anyị ike. Demesa onowu abaga ọkala mmụọ ọkala mmadụ ekene ka m na-ebunye yi. Ege m ntị na okwu niile ekwugo sofa ọ bụla ife ịgba ume. Ekwula okwu support for leadership. Achọrọ m ka anyị malụ na if I need breathe here, if I need live here, support for leadership. When I go to the Ohaneze and World Igbo Congress, on record, provide a lot of the hardware to make us this and the NABO support of Valuachi. Adem are the service of Igbo. They are the service of our PG. I drive go motor from Nashville to Atlanta to Dallas, just I went one-on-one. So when I believe na annual 1 million. Wow. Even there's any abuna, even bakutelunte no kalite. Anyị Jinobi, anyị bụ ndị Igbo na unless magical aka ọnụ ka na-akpọ unity na nwere ebe anyị ji azụ eje ya na ife ka na-ekwu unity and support for leadership. O kwesịrị na anyị ga-etinye kind of structure ga-eme ka the organization at the apex they all accommodating and all embracing. Ndị be anyị nọ fara nyere nne need na ga-bring the fire together ka e wee nwee cohesion. A sị na mmụ onye jikọ ji n'aka ịbịa na obi ọgaranya enwere ụdị ọbụla and na onye nwe obi ga-adị sure na ọ daa nke ntị kpọta ndị ga-etinye daa nke anyị agụ akwụkwọ ndị gụrụ akwụkwọ ya na isiokwu m bụ etu ife si wee kwụrụ na enwe ụzọ a ga-esi wee nwee greater cohesion na all the organizations ebe ọbụla fanọ iji anyị ọkpọ oku na-aya aza at any time. Nke ọzọ dịka nwanne ya
dịka ife ọchịagha anyị kọwara anyị etu ife si wee dị n'ụlọ gwakwa anyị n'onwe ife a na-akwadobe ife akpala a ga-eme and ọ ga-aga through channel through the governors wee pụtara anyị. Meanwhile, ndị nọ n'ofesi ebe a na-anọrọ on the ground mali ife na-emenụ itifa na-etifa kafa wee ghọta ife na-aganụ eme na ọbụ onye nwe adị restive dị excited and so on. So onwe channel a ga-eji nwee ike na-disseminate information in real time so that everybody asị anyị calm down ka anyị ma na-enwe real reason to calm down. Ya na ọnya bụ ihe nsị ka ntụnye nzukọ enwe ebe a ọ maka o kwesịrị na a ga na-enwe oge ọbụla o kwesịkwa na onye fee eze elu akpọpụkwa mmadụ ncha ka ara nọdụ in the hierarchy ma anọkọ wee nwee ike tụọ alụ ife a ga-eme mana ife ji anyị n'ụlọ kịta dị very very urgent. O kwesịrị na anyị ga-enwe ezigbo position. Anyị nwee fantastic capacity out here in the diaspora. And I believe na anyị nọ in a position to mobilize and muster this capacity. I will make a check with the line or the urgent. So I can check one DC, PG, the governors, and so on. I will know what to do from here. Okay, thank you very much, Professor Ejiofor. Find an intervention now, but I don't know what your format is going on. Okay, so now it will be Nnia Nwodo. Now everybody kwusigo okwu. Ọ ga-adị mma na ọ bụrụ na ị ga-ekpokọta ya bụ okwu ka before I wee jebe na ajụjụ na ọsịsa ya. Ada anyị nwaanyị bụkwa ọnụ Nnenna, biko ị ga-enye aka maka kịta ndị mmadụ ga-ebido debe ajụjụ niile ha na-enwe ihe nke agbado okwu n'ihe niile ekwu ebe a. Biko onwe onye na-ede ajụjụ emesịa ga-extract ajụjụ niile a ga-ede to the secretariat. Ọ bụrụ na onye chọọ o nwere ike itinye email address ya ma ọ bụ telephone number na ajụjụ ọ na-ede na chatroom. Nna anyị Nnia Nwodo, biko ị nwere ike ka ikpokọta okwu a tupu nwanne anyị nwaanyị bụ Nnenna ejebezie maka ajụjụ. Maka na mmadụ ka anyị na-abụ okwu n'obi anyị na-aka ekwuru na ọ ga-enwekwu ife anyị kwuru ọ na-ekwenyesiri nna ya otu fa ịrọta mmadụ one ma one dị iche iche, weta ndị Amerịka, weta ndị Europe, weta ndị Naịjirịa na mba ma ndị nọ n'ugwu Awụsa ma ndị nọ na Lagos ma ndị nọ na Napa anyị ka o wee bụrụ na nzukọ ndị Igbo anyị mee. Ofu ife doro m anya bụ na COVID nwere ike ezigbo ife nwere nke bụ ajọ ife. Otu ife o mere bụ na anyị ga na-enwezi nzukọ anyị etu a ka ọ ga na-ekpokọta anyị ọnụ. So ọ na-abụ anyị nwee ime obi ndị na-enwere ike ịnasa Naijiria ama nụ ife anyị kwuru. So anyị nwee ike ịdị na-enwe ụdị nzukọ ga-enye aka, mana ọ ga-asọ m ka ihe kene mmadụ one ma ọ na-efe afa ajụ ajụjụ. Anyị ma na anyị nwere technical problem na mbido, ụfọdụ abanyere na nkata anyị a n'oge. So oge anyị mere opening remark fa nụrụ ya. So iwere ajụjụ one ma one ị ga-ewe onye ajụjụ gbasazi ọza ekpokọta okwu. Thank you very much. Nnenna, onwe ajụjụ alụkwa na abụ nwekwara oge anyị na-ama ike ipie too long. Okay. Ka anyị na-ene na what ife a dị the same goes for you, sir. We thank you for your patience. Okay, thank you very much, sir, and thank you for your patience. Biko Nnenna, onwe ajụjụ ndị detu edetu ọ bụrụ na o nwere ọka m nwelu ajụjụ etu m si chọọ ka emee ya bụ na ọma mbụ ekwu asaa a ga-ewelu ihe dịka ajụjụ 5 n'otu ugboro ka e wee sakọtụ ya ọnụ ka o wee nyere anyị aka. Biko ọ bụrụ na ịnụ afọ anyị ịma na a ga-abụ na enye gogo ohere ka ị kwuo okwu. M ga-ebido with Nnenna Igwe. Mụnwa chema Nnenna Igwe bụ o si
United Kingdom. Where now, you can now unmute and speak. Biko ekene m unu. Biko Nnenna igwe na-ekwu. Esi m London, ọmụwa bụ onye isi Ohaneze na United Kingdom and Ireland. Eji m ohere ekene onye isi President General bụ Chief John Nnia Nwodo maka nzukọ a bụ ihe mara mma rinne. Ana m ekenekwa the Obi Of Onitsha Abogidi ka o si wee sorokwa na nzukọ a. Nnenna igwe biko ọ bụghị na-aga okwu n'ọnụ, biko gaa na isiokwu kụọ ya bụ okwu mma hama n'isi biko. Ihe mụnwa na-ajụ nke mbụ bụ na ntị ka m kwuo na Ohaneze ndị United Kingdom bụ onye isi anyị na-azụ na ndị Igbo niile na ndị gọvanọs na nkwado ha na-akwadobe ka enweghị ike chekwa obodo anyị. Anyị kwụchimchim, anyị na-akwadobe mgbe ọbụla ọ sịrị ka anyị chebe, anyị ga-echebe. Anyị na-ejikọkwa ọnụ with World Igbo Congress ka anyị fụ na anyị niile kpọrọ ọnụ the stabilization fund, anyị ga-asọpọtụ ya, mana anyị kwesịrị ka anyị gbaa mbọ ka ebe ọsịsọ ihe gbasara sekuriti a ka anyị mara ebe a na-eche eche, maka na ndị anyị nwa n'ọnọ mba ofesi na ndị anyị na-achị egwuchi onye ọbụla ka ghara ichezi na ka ekwu ihe a ga-eme gwa ndị House of Assembly si mee sekuriti enwe ọsịsọ, nke ọbụla a na-enwe stabilization fund si mee nye ọsịsọ, na ihe na-eme kịta abụrụghị ihe a ga na-eche eche. Biko nụ onye maka nsị ka m tinye n'okwu a na ndị United Kingdom na anyị kwụchimchim na anyị kwunu na ndị Ohaneze anyị kwunu n'azụ. Thank you very much. Ikwutechigo ya bụ okwu otu o si dị mma. Biko ana m akpọnite Barrister Kingsley Offor, Secretary Ohaneze. Biko Kingsley, unmute your device and speak. You only have 1 minute, please. We have to be conscious of time. Ndewono, biko question actually to our President General. Because that's persistence, effort, and the continuity are the most important element to grow life higher. How are we sure that when your time is up, the incoming VG will carry on where you left? Because this is the first time actually Ohaneze, we are seeing Ohaneze president speaking for the Igbos where they need to speak. Because problem is a lot of people China Ohaneze. So what measure to make sure that only I am an Igbo state a president. Mana onye na-abịado start where you stop and even carry it higher. Because I had to go tired of all this president or either he go there to represent himself or if he don't speak. I ain't sure somebody they can get. So I do things in place to make sure that the next incoming VJ will be somebody like you or even better. Okay, thank you very much. Thank you very much. I am calling on Emeka Emekesiri once more, equally from London. Emeka Emekesiri Biko, 1 minute, please. Let us go straight to the point and ask your question. Emeka, you are permitted to talk. Emeka Emekesiri, you have 1 minute. Unmute your mic, please. If it becomes difficult, I will go to another person, please. Yes, go ahead. General Umahi through constitution and say now governor be the chief security officer of the state. And then I go the governor can we bill, I pass a bill, can we keep where here can we keep
olekwe n'ihe a ga-eme lekwe ihe ji nkịta nke ekwe ihe mere ndị gọvanọ agaghị pas biil ahụ kedu ihe bụ nsogbu na biil ahụ maka ọnwụ ya wee ebe nsogbu na ọnwụ na nye anyị ike ahụ law anything done by law is lawful so o nwere ihe na-enyezi ndị gọvanọ nsogbu pass that bill into law. Okay, thank you very much, Emeka. I am calling on the coordinator Ndi Igbo in Germany in the person of Engineer Oge Ejiofor. Oge, you have the floor now to speak. Please unmute yourself. 1 minute, please. Is okay now? Yes, go ahead. 1 minute, please. Okay, ihe na-abụ nchọlụ ka mmalụ ebe anyị kwụrụ maka na anyị nwa bụ ndị Igbo nọ na Germany na-ayụkọta ọnụ ayụkọta mamịrị ọnụ anyị mara ihe anyị anyị nna anyị ukwu ekele m unu Prọfesọ Ejiofor biko ọ bụ na ị nwere ihe ga-atinye na ajụjụ a maka na anyị akpago nkata ihe gbasara ndị Igbo a and nkata anyị na anyị kpara anọka m n'ime ya achọrọ m ka mmalụ ife anyị na-eme anyị n'obodo Igbo anyị na-atinye anya na stabilization fund onye gbasara nchekwa ndị be anyị maka nkata niile anyị nwabụrụ ndị nọ n'obodo Igbo kpalụ ka m si wee ghọta ya na nchọrọ ya adịghị njọ ọ dị m ka ọ na-ene n'ahịa gbasara nchekwa ndị be anyị nke dapụtara adapụta kịta ọ bụrụ ihe stabilization fund achọrọ m ka anyị kpọkọta onwe anyị mara ebe anyị na-eje mana ụzọ anyị ga-ezi ndị na-ene anya. Thank you very much. Thank you very much. Nnenna, biko onwe onye ọzọ ị na-akpọ? Achọrọ ka ịkpọlite Barrister Nwachukwu from Carolina. Barrister Nwachukwu, you can mute yourself and talk, please. Barrister Nwachukwu. Allowed to, okay, Nwachukwu, go ahead. Yes. Yes. Okay, Igbo biko ekene m. Ofu ihe m chọrọ ikwu ihe gbasara Ohaneze ndị Igbo. Mụ nwa the former president of Ohaneze ndị Igbo na North Carolina. And all the first Ohaneze ndị Igbo that was inaugurated by Chief Nnia Nwodo in the whole of the United States. Now, ihe nsogbu anyị na-enwe as ndị Igbo ime accept one single leadership of Ohaneze. Ndị na-akọrọ na-aga n'ugwu, ụfọdụ na-akọrọ na-aga na mgbada. And ana m ajụ this question every time na nzukọ ụmụnna. O nwere any problem with accepting one single leadership of Igbo land? Anyị nwere nsogbu with it. Why can't we? Gịnị mere anyị agaghị eji were kwụrụ as one Ohaneze ndị Igbo? Enwe branches of Ohaneze ndị Igbo every part of the world otu ibe anyị si eme so that anyị kwuo okwu ọ bụrụ A and M. Ọ gaghị ahụ World Igbo Congress kwuo onye nke kwuo IPOB kwuo ka anyị nwee na ike ijikọta n'onwe anyị ọnụ under one single leadership of Nnia Nwodo. In every part of the world ebe ọ na onye Igbo otu aka ọ ga-eji mgbe nyere anyị aka iji wee chịkọta fund anyị na-achọ ime. Thank you. All that a way to collect this money from the grassroots ebe ọ na ndị Igbo nọ. N'usoro organization anyị nwere Ohaneze ndị Igbo ọ ga-esi ike. So biko ahịhịọ m na unu ka anyị kwenye n'ọchịchị Nnia Nwodo. Igbo ebe Igbo niile nọ ka onye ọbụla kwenye n'ọchịchị Nnia Nwodo ga-emepe Ohaneze ndị Igbo branch ebe ọbụla ọ nọ rekọdụ ya send ya to anyị enwe a single register of Ohaneze ndị Igbo na mba ụwa niile. Okay. Thank you very much. Biko, thank you very much. Nnenna onye ọzọ inwe biko mma like ka akpọta nwaanyị behe iji ya maka na ka ọ ghara dị ka onwe ka isi abụzi ife ụmụ nwoke ka a na-eme sọsọ.
Lady Marlin, please. Lady Marlin, unmute yourself. You are now unmuted. Go ahead. Muted, yes. I'm Marlin Onyacha, Umahi, but I'm in London. The last speaker just mentioned exactly what I have wanted to discuss about. As Igbo, Abugo, why can we not have one voice? And then, the Hebasataru IPOB. When we can see what to lay her. Mama, division matter. I mentioned on social media. Obi Of Onitsha, sorry, sir, I cannot find more knowledge I cannot say. But if I'm not Peter, I mentioned on social media, now we can deal with it. But mainly negative publicity. So, I draw bad in I may know, I can internet. It all depends on if they push you out. When we can see dialogue, because what about the IPO, banding car, banding or to me, I didn't follow for believe in Igbo. Okay. Okay. Security, you can't find security. That unit almost eventually, because what I guess on everybody. Okay. Here we go 6 questions now. Amaram Nnia Nwodo. Oh. Okay. Okara mmadụ. Anakwenze, inyegi ya permission kwa okuba? Okay. Anakwenze, you can unmute yourself and go ahead. Yes, you are now unmuted. Loud and clear. General Umahi. Dr. Tochukwu chairman of the Igbo World Assembly, many about 50 countries. The presidents of Ejiofor, Russia, Germany, man of Skieba, in charge of Igbo village, and Igbo village in Virginia, and man on Igbo, in America, on our Sunday Igbo Apple America, and Eugene half of them Igbo. All need those in airport, in Mafurus, and the buying in the American, and Eugene was in Igbo. So anyway, one of the questions in general, airport in Ugu or they go ready. Maka all they were ready. The African Americans show you my event and you do buffalo. Hotel in Enugu no where you. If I general if I'm not Ramanda. If I be in Enugu, in tourism, or just man or factory. In the Geneva, from a far from a farm deep. Why you are in Virginia? I'm in village in Virginia. Why you are a man? And if I was on Chapin, when you mentioned the new PG, I got to careful on your work. Like I told you, get with it. Or I natural, you will only land the quite a bit of go back and funding. Now, security. Now, food security more than Akuba, more than Mukamiri for bottle factory, bottle factory, more than Akonako, Junako, Nako, Mpaku, and Elena, and Iwo. Aqua, Egwaga to Maka security, I can't end in so more than about Nnia Nwodo, Odibo, nobody even in more than a Chito Ohaneze and a diaspora. Okay, thank you very much. Onwonyozo icho ka ojo ajuju before ewe zabazia ndi nke aju. This is the first segment. I ga zagodi ndi nke aju before I will take more questions. Okay. And we keep bido naka General Umahi, please. Wendy raise the security. Again, I think some of them picked up from what I said before. So in Wake, Inyalaya Keba. Well, I would say, when you like the security related, and even an adjo or diligent, okay, when you also
let me assure the bank that now the governors, they are firing from all the barriers. Because since saying for this proposal, they have the Attorney General are liaising with the State Assembly, and they are trying to fine-tune it. And then passing it into law will not be a problem. But I am sure that before they pass it into law, they will come back to our health to confirm that everything is the way it's supposed to be. And I believe that it will be long. It will take any length of time for it to become effective. That's what I say. I believe that it will be so. Okay, so thank you very much. The other questions, Enwe, question on security stabilization, the problem of leadership, the dialogue on Enugu International Airport. Now we can in view. On Enugu International Airport, yes. Dr. Anakwanze Ajuju Enugu International Airport. Yes, Enugu International Airport, as far as I know, it has coronavirus, but it has and they have started laying asphalt and had a go farm to lay asphalt, and some other jobs concurrently are going on. And I promise you that by the end of this month, that the airport will be ready. But I cannot guarantee it. But it is inspiring that that we see that all are done effectively in the airport, and it gives us a lot of joy. Okay, I think I'm a little snag. Chief Nnia Nwodo, is he back? I wanted to say a few words on what Umahi said. Okay, go ahead, sir. To be honest with you, Operators Enugu Airport, Amadika Osiwedibumbo, Makana Minister Airport. On a dear Nugu Kwada, the governor said to committee a piece of prayer who when you see Professor Ezeoke found a bambo rinne and Panenya report every week. The last report she had the instrument has been installed in Ugwuorji Airport. Ogosi onwelo material eji alu runway in airport now. Na-eme ka mmiri ghara isi na ana of n'akụkụ when esugota imebi runway. Father onye gonya bụ material on a bind with concrete. Bind to go with concrete. Father go ka general suku asphalt overlay. Father go 5 optic glass. Onya kafano n'enye kita. Ejimaka na obona falova kafasi wegbai no melu onwana abu. Okay, I you go airport. Minister for Civil Aviation Balai Nigeria approve go 5 international airlines. Kana land Mobuna Luchanya airports. Afred go kwilu olu na the terminal alokata ludebe. Mankochie ana edozikwe. Onu ma na Enugu Airport amabu so passenger aircraft kana abịazịa. Cargo aircraft ga-abịa kwue. Takwara anyị nkwa na cargo shade a na-alụ n'Enugu. Afa ga-agba mbọ na arọ nwa dịnụ itinye ego na ya ka e wee lụtọpụ ya ka
enwere ebe a ga na stọk kọntena. Gọvanọ Enugu steeti kwekwuru anyị nkwa mitin anyị na ndị gọvanọ nwere na ya ga-edozi ụzọ niile jere emere n'ọbụ ewee mmalụ na ọ bụ na ife bido ime n'Enugu airport anyị ama na-enwezi go slow n'ụzọ esi apụta na-abanye n'anya bụ airport. Ọ bụ futuristic plan. I just wanted to mention that. Professor Ejiofor, you talked, I thank you for your very kind remarks. Na-ekenekwa ya n'ọrụ na-alụ. Ikwuru na ọ dị mkpa ka anyị na-enwe nzukọ na-enwesi ike. Ana m agwa Nwachukwu na Prince. Ana m agwa oge ọzọ ọfọ na agwa nna igwe ụmụ bụ ndị na-achị ndị Igbo n'ebe dị iche iche n'obodo oyibo na anyị nwere ike ime efe niile anyị chọrọ ime mụ na abụọ na kọmiti ngwara unu na anyị esetigo to do the governance structure of the Igbo Stabilization Fund. Professor, all these your organizations will be represented there. I think my Professor Anthony Ejiofor na mụ na ya akpago ife a, mụ na na Kwenza akpago ife a, ka anyị ga-esi mee ka anyị chabụrụ ofu ka anyị zadaba afa dị iche iche. Ọ bụrụ na o kwere eme n'ọchịchị oge nke nnọ. Mana ọ bụrụ na m na-ama na-alụ ife ndị ọzọ dị mma na ga-alụ. Ana m ayọ ọnụ, o nwere ka ọ dị. Chukwu emerụ mistake wee sị na anyị ncha bụ ndị Igbo. Kedu ka anyị ga-esi bụrụ ndị Igbo anyị pụọ n'obodo ego ofu ndị azụ ofu afa ndị nke ọzọ azụ afa nke ọzọ ebi adụnwa n'ofu obodo ị ga-afụ na enwere union ndị Igbo ebe ọma ịtọ ọ na-emekwu na aba anyị ebe a onye zọ prezidenti Ohaneze na steeti ọbụla ebe a ọ daa ọfọm Igbo organization ọzọ gawa afọ ọzọ ọ dịzi aka nwere ife ọzọ a na-azọ n'ime ya. Ya kpatara sisi anyị bịara achọrọ m ka nsị mmadụ tụbara m ego ka anyị bụrụzie idea bụ ife anyị wetara na tebụl kama ọ ga-abụ ego mana anyị nwere ego a na-enye anyị nsogbu and achọrọ m ka onye ga-anọchi m anya tabanya bụ afọ. So Ejiofor nkwa m na-ekweghị na ndị ibe niile nọ n'obodo oyibo bụ na anyị ga na-akpa nkata akpasie ike mana etu unu ncha ga-anọ na kọmiti ọ dịkwu mkpa na ụlọ ọnọdụ na ya bụ kọmiti ka akwụkwọ gọvanans strọkchọ pụta bifo ọ na-aga izuụka na-abụ ka anyị nye ndị gọvanọ. Ife o ji dị mkpa bụ na onye Igbo ama atụnye ego na ọmara ife eji ime ma ọ mara ndị ga-eji die. Ọ bụ na anyị wetara ndị dịka Obi Of Onitsha tinye na board of trustees ma na-ejide ego a ndị Igbo ga-enwe nchekwube na-ama eziokwu a. Mana ọ bụ ife m chọrọ ime tupu ma naba weta ndị be anyị bụ mmadụ kara aka mana obodo oyibo mana ebe a ndị na-ama emetụ afafa ndị anyị magolu ụdị ifefa megolu n'ụwa nwee nwa afafa nwere ọ bụrụ fa ka anyị na-arapụ ego niile anyị na-atụ n'aka ife a ga-ejizi ego mee apanyezie na board of trustees and so on fakpasịa nkata fakpọ anyị ụdị mitin anyị kpọrọ na line agwa anyị ife a na-eme. O nwere onye maalụ ka alụ si apụta o nwere ike bụrụ onye na-anọrọ na kọmiti ga-adị ebe a jụọ ofe ajụjụ ndị nọ na board of trustees echegharị amara ife a ga-eme. Ya bụ gọvanans strọkchọ dị anyị mkpa. Ejiofor onye unu ga-atụnye na kọmiti afọ unu ga-eti aka na ntị kafa bee ọsịsọ ka ewepụtara anyị bụ akwụkwọ. Ndị niile na-atụ ego ọ bụ ndị WIC ọ bụ ndị otu Anakwente ọ bụ ndị Ohaneze nọ na branch niile n'obodo oyibo jide na ego unu na-enyere nwụrụ idesie na ihe ike na stabilization fund board of trustees a bido unu akwụnye na ebe afọ ejeka ịrụ ọrụ na amalife ego unu eji eme. O nwekwuziri ọrụ a ga-arụ anyị na m akpọ nwa afọ ebe a enwere ike were ya na-alụ mgbe anyị na-alụ nke development maka na onye bịa na-agba ọkụ anaghị achọrọ oke onwe nke dapụtara na ntụmadụ a ga-alụ ọrụ a na-alụ ọrụ adịbe ekwugobialụ ka ọrụ mana ọ dị mkpa na ndị na-etu ego a ga-ama ife eji alụ mara onye fa ga-ejide bụ nna igwe
ịfụgona Maazi Agụiyi vidio na unu nwa ga-eso na ndị ga-eme ka stabilization fund a ife ga-abịa ọsịsọ. Unu jụrụ m kedu ka onye Imo ga-ewelu inedo ọhaneze anya ga-esi mee maọbụ manaba. Ekenekwa m unu maka na ife unu na-ekwu na-egosi na ọ dị ka o nwere ka anyị si eme dị unu. Onye nwaanyị gozie unu. Ọ bụ ife anyị ga-etinye n'ekpere, bụ ife anyị ga-ayọkwazi ndị Imo. Mana oju m afọ na nna anyị Dr. Chief Emmanuel Iwuanyanwu nọ n'ebe a ahụ eji aga mba. Oge ife a bịara Enugu, o nwere oge eji wee pụta na nchọrọ ịzọ President General mana ndị gọvanọ na-achị Enugu kpọrọ ndị niile bụ ndị okwu n'elu n'ọnụ n'Enugu wee sị ha na ịgara iwe bịara gwu ya n'olulu ndị Enugu na anyị ga-ewepụta mmadụ. Ndị Enugu wee uche ụdị mmadụ fa chọrọ iwepụta na obodo ebe ọ ga-esi wee bịa. Anọzi nke a na-agba izu a, ndị igwe na-agba izu, ndị ebe a fa kwụsị fani, ndị na-eje National Assembly na State Assembly na ndị ebe a fa kwụsị fani, ụmụ nwaanyị na-agba ndị akwụsị ha na-ekwu amara nnọọ maka